Ojila nkeji atọ gafere elekere abụọ nke ehihie. Taa bụ Orie ma bụrụkwa ụka abalị nke asatọ n'ime ọnwa nke ise afọ 2022. Ọka akụkọ bụ m Adaeze Ọkụ Anyanwụ. Gere ọkpụrụkpụ okwu ndị ghọrọ anyị isi akụkọ n'izu gara aga. Osote onye isi ala bụ ọka nkụzi Yemi Osibanjo agbarala akwụkwọ fọm ngosipụta mmasị ya maka iji zọọ ọkwa onye isi ala oge a ga-eme ntuliaka ozuzu n'afọ 2023 dị n'ihu. Onye kwupụtara nke a bụ okwuchite ọnụ ya bụ Laolu Akande, dịka o mere ka amata na otu jikọtara aka ọnụ nke gụnyekwara anụ ndị nwere agba n'ala Naịjirịa bụ ndị na-akwado ya bụ nwa amadi. Otu nwoke dị afọ 30 aha ya bụ Oluwagbemiga Shogbola bụ onye kwupụtara na ọ nọrọ na Mọnde izu gara aga gbuo otu enyi ya nwoke aha ya bụ Victor Olabiyo dịka ha na-azọ $150 bụkwanụ nke ekwupụtara na ọ bụ ego ha jiri tụọ mgbere ahịa. Ekwupụtara na ndị a jiri n'ogbe akpọrọ Ikenne nke dị na steeti Ogun. Onye isi otu jikọtara ndị Nigerian Institute of Estate Surveyors and Valuers nọrọ n'ụbọchị Mọnde gara aga were kwupụta na ihe karịrị pasentị 80 bụ ala ndị e nwere n'ala Naịjirịa bụ nke na-enweghị asambodo gosipụtara ndị nwe ya nakwa ndị nọ na ya were na-arụ ọrụ. Ha gara n'ihu were kwupụta na oke ụlọ na-adakpọsị n'ala Naịjirịa bụ nnọọ n'ihi na enweghị ndị mara nke ha riri a na-enyefe ihe banyere ya n'ọrụ, bụkwanụ nke kpatara ha ji na-anọ n'ụdị nhụjuanya ahụ. Odeakwụkwọ otu Christian Association of Nigeria bụ Daramola Joseph ekwupụtala ma gwa ndị ala Naịjirịa ka ha mepere mkpụrụ abalị 3 iji rịọ ihu Chineke na enyemaka ya n'ọnọdụ ala anyị, tụmadịkwa n'ebe o metụtara ego ala anyị, okwu ndọrọndọrọ ọchịchị nakwa nchekwa. Ọ gara n'ihu kwupụta na nke a bụ inyefe Chineke Naịjirịa kpamkpam n'aka ka o wee na-elekọta anyị ka ihe wee dịrịkwa mma. Obekampe mmadụ 10 anwụọla n'ihi otu ụlọ dara na Ebutemeta nke dị na steeti Lagos, dịka onye isi ụlọ ọrụ steeti Lagos na-ahụ maka ịkụnye ọkụ nakwa ime nzọpụta bụ Adeseye Margaret siri kwupụta n'ụbọchị Mọnde. O mere ka amata na azọpụtakwara mmadụ 24 na ndụ mana ha nwere nnukwu mmerụ ahụ. Otu People's Democratic Party PDP n'ahịa ịchafụ bekee na steeti Ondo bụkwanụ ndị nọrọ na-akatọsị aka na-achị steeti ahụ bụ Oluwarotimi Akeredolu ma bo ya ebubo na ọ chọrọ imere nnọọ ụgwọ ọnwa ndị ọrụ iji wee kwalite ụkpụrụ nchekwa akpọrọ Amotekun, mana dịka esi ekele ya bụ aka na-achị steeti maka ịchụ ndị na-eyi ndụ mmadụ egwu ọsọ ụkwụelu ala na steeti ahụ, okwu a ndị PDP kwuru esoghị na inye ya ekele. N'aka nke ọzọ, otu Indigenous People of Biafra agaala n'ihu dọọ onye ozi akpọrọ Apostle Johnson Suleman aka na ntị ma gwa ya ka ọ ghara ịnọ na-akpasu ha iwe site na nkwụsụ na mmaja ọ na-amaja ndị otu IPOB. Ha gara n'ihu kwuo sị na onye ozi Chineke dịka ya kwesịrị ilekwasị nnọọ anya n'ihe banyere ife Chineke na ihe ndị ọzọ metụtara ya karịa ịnọ na-akụsu ndị otu IPOB. Ha gara n'ihu were kwupụta nke a ma sị ndị ọzọ niile so ya emekwe ụdị ha ka ha wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ ha aka mmadụ. Otu a sitere n'aka odeakwụkwọ ha bụ Emma Powerful were kwupụta nke a.
Abdul Abiola bụ otu nwa Chief MK Abiola nwụrụ anwụ nọrọ na Wenezdee izu gara aga wee kpọkuo onyeisiala Muhammadu Buhari ka ọ gaa n'ihu họpụta ụkpụrụ nnyocha maka ọnwụ nna ya. Abiola gara n'ihu kwupụta nke a ma gwa onyeisiala na oge eruola mgbe ndị ala Naịjirịa ga-eji mata otu nna ya siri nwụọ na ihe kpatara ọnwụ ya. Nwa amadi a sitere n'ọnya ududo Twitter ya were kwupụta nke a. Onyeisiala Muhammadu Buhari nọrọ na Wenezdee gara aga were nabata ode akwụkwọ otu United Nations bụ Antonio Guterres n'obi ọchịchị ala anyị. Dịka o siri dị, nnabata ọ nabatara ya bụkwa nke ndị bụ isi ahụrụ kwakpokwu n'ala Naịjirịa soro mee, ebe ihe Guterres na Buhari kpara na mkparịta ụka bụ gbasara udo, ọchịchị onye kwuo uche ya nakwa inwe ezi nchekwa n'ala anyị, ya na ka a ga-esi tinye ụmụ nwanyị na ndị ntorobịa n'okpuru ọchịchị. Otu jikọtara ndị nkụzi mahadum nke a kpọrọ Academic Staff Union of Universities nọrọ na Thursday izu gara aga were gwa mahadum Jos ka ha nyochaa ma napụtakwa onye ọrụ na-ahụ maka agụmakwụkwọ nke steeti bụ Chukwuemeka Nwajiụba akwụkwọ asambodo ọka mmụta nke ha nyere ya. N'aka nke ọzọkwa, ụmụ akwụkwọ niile nọ n'ụlọ akwụkwọ dị elu na steeti Edo mekwere ngagharị iwe banyere mfanye aka n'ụkwụ ASUU nọ kemgbe. Mfanye aka n'ụkwụ a bụkwa nke ASUU gara kemgbe abalị 4 nke ọnwa Febrụwarị 2022, ebe ha ekwupụtabeghị ma ha ga-akwụsị ma ha ga-anọkwa na ya bụ mfanye aka n'ụkwụ. Ọchịchị etiti nọrọ na Thursday izu gara aga wee kwupụta ebumnuche ya ibelatatụ ọnụego ụgwọ ụtụ isi tax a na-ana n'ala anyị. Ha kwupụtara na nke a ga-abịa na mmezu ọ bụrụ na ọrụ amalite n'ebe a kpọrọ Lekki Deep Seaport n'ala anyị. Ha gara n'ihu kwupụta site n'aka onye minista ala anyị na-ahụ maka omenala na mgbasa ozi bụ Lai Mohammed, ma kwuo na gọọmenti bụ nnọọ n'uche ikewepụta ohere ọrụ buru ibu site na ya bụ ụkpụrụ karịa ihe ha ga-enweta na ya. Akụkọ kwupụtara sị na Thursday izu gara aga onyeisiala Muhammadu Buhari katọrọ nnọọ ogbugbu ahụ nke egburu ndị agha abụọ na steeti Imo. O kwuru sị na nke a bụ nnọọ ihe chọkarịrị udele na njọ ma sikarịa nkapụ n'isi, dịka ndị oji egbe amaghị ndị ha bụ bụrụ otu nwaada aha ya bụ Gloria Matthew ma bụrụkwa otu nwa amadi aha ya bụ Audu Linus dịka ha na-aga ịgba akwụkwọ. Ndị ọrụ na-ahazi maka ime ntụliaka elu n'ala Naịjirịa bụ Independent National Electoral Commission echetarala ndị otu ndọrọndọrọ ọchịchị niile dị iche iche e nwere n'ala Naịjirịa na ha nwere otu ọnwa iji hazichaa ma meekwa ntụliaka n'ogo nta maka iji họpụta onye ga-eje aha otu pati ha zọọ ọkwa onye isi ala n'afọ 2023 dị n'ihu. Otu a kwupụtara ka ha soro ụkpụrụ niile nke ha wepụtara bụkwanụ nke kwesịrị ekwesị iji mee ihe niile nke ha kwesịrị ime. Ha sitere n'aka onye isi ọrụ na-ahụ maka mgbasa ozi nakwa nkụzi ọhaneze maka atụm vootu bụ Festus Okoye were kwupụta nke a. Aka na-achị steeti Ebonyi bụ Dave Umahi nọrọ na Thursday izu gara aga wee kelee onyeisiala Muhammadu Buhari n'ụzọ pụrụ iche maka ihe niile ọ na-arụ n'ala anyị, dịka ọ kọpụtara ya dịka nwoke na-eti ịgba. Ọ wụrụ ya nnọọ ekele n'ahụ maka ọrụ ọ na-arụ, bụkwanụ nke o jiri kelee ya ma nabatakwa ya na ụdị ọchịchị nke steeti ahụ.
Onyeisiala Muhammadu Buhari gara steeti Ebonyi ma nọ mkpụrụ abalị abụọ dịka o mere njem nleta na ya bụ steeti. N'ikpeazụ, onyeisi otu ọhaneze ndị Igbo bụ ọka nkụzi George Obiọzọ nọrọ na Fraịde izu gara aga were katọọ ndị otu Indigenous People of Biafra banyere ọnọdụ nọrọ n'ụlọ nke a na-enwe kwa Mọnde ọbụla n'ala Igbo. Obiọzọ kwupụtara na nke a bụ ihe dọrọlala ịtụ mgbere ahịa azụ n'ala Igbo ma mekwa ka ndị mmadụ nọrọ na nhụju anya. O kwupụtara sị na ọnọdụ a emeela ka akụnụba ndị ala Igbo bụrụkwa nke kụrụ afọ n'ala, dịka ọ gwara ha mere ihe ha ga-eme banyere ọnọdụ a ozugbo. Onye na-agara ntị n'akụkọ ndị anyị jiri mere isiokwu n'ime izu gara aga, ọgwụla bụ ya bụ akụkọ. Ya bụ, gaa n'ihu na-ege ntị n'Ozisa 96.1 FM Owerri. Ị ga-amụta ọtụtụ ihe. Asị m ihe ọma mere onye ya mekwara nwanne ya. N'aha onye jikọtara akụkọ a bụ Takola Ogunna na onye nyochara ya bụ Anthony Anyanwụ, ka mụ onwe m bụ Adaeze Ọkara Anyanwụ ji sụgharịa ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewonu.